Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ anyị niile, ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka tata, ndị niile nọ n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ àjà Mass taa. Ndị a bụ ndị yọrọ Mass. Ndị otu ekpere Blessed Michael Cyprian Iwenetansi na-arịọ ntinye aka Chineke na ime Blessed Michael Cyprian Iwenetansi itinye ugo onye nsọ nakwa ihe nke ndị otu ha bụ n'obi. Paul na Nneka Ifediba na-ekele Chineke ka ha na-enwe ncheta ọmụmụ Michel Ifunanya Ifediba. Chinyere Ọkpara na-ekele Chineke maka amara ya na ngọzi ya nakwa ihe nke obi n'obi. Ezinụlọ Ojinnaka na Nwiwu na-ekele Chineke maka ngọzi ya, amara ya na obi ebere ya na nchekwaba ya n'isi ezinụlọ Ojinnaka na Nwiwu. Emilia Ọnụọra na-ekele Chineke maka ebere nke ọ zara ya, na-arịọkwa nchekwaba n'otutu ya n'isi ya. Chinyere Ọkpara na-arịọ maka n'isi ndị Zion Ministry, ọkachasị ugbu a ha na-eme emume omume ọnụ na ikpe ekpere nakwa ihe niile nke ha bụ n'obi. Felix and Rita Nwosu na-arịọ ntinye aka Chineke n'isi ha. Celestine na Gigi Ọkpara na Superior General nakwa Daughters of Divine Providence na-ekele Chineke amara ije nke o nyere ha iji wee gaa Naịjirịa ma bata n'udo. Ezinụlọ Ifedika Nwa Okoye Anyanwụ na-arịọ maka ezumike mkpụrụ obi Dorothy Okeye Obiora. Ndị otu Legion of Mary na-arịọ maka ezumike mkpụrụ obi Serena Eberula. Ezinụlọ Juma Anụwa na-arịọ maka ezumike mkpụrụ obi Okechukwu Anụwa. Chinyere Ọkpara na-arịọ maka ezumike mkpụrụ obi Chisoba Irelu. Emilia Ọnọr na-arịọ maka ezumike mkpụrụ obi Juliana Ụzọamaka Ọnọr. Helen Eluigwe na-arịọ maka ezumike mkpụrụ obi Elizabeth Eze. Ka mkpụrụ obi ndị a anyị kpọpụtara tata na mkpụrụ obi niile kwere n'ọgara aga. Onye isi ntụaja nke Mass tata bụ ụkọchukwu Benedict Ọnụkwuọ. Kịta ka anyị kwurịta ọtọ were aṅụrị okwukwe tinyekọta ọnụ okwukwe. Number 19, page 78, number 19.
nke atọ nke nzukọ bụkwa n'ụbọchị anyị na-eme emume nwanne anyị nwoke Cyprian Inwene Nancy, servant of God, onye ekwupụtara na ọ bụ agụziri agụzi n'afọ 1992 mgbe bụ St. John Paul II bịara kwupụta ya n'ọba. Ekele na Chukwu na anọ m nke ahụ ụbọchị ahụ mgbe anyị gara na seminarị. So ka anyị na-ekele Chukwu maka nwanne anyị nwoke a o ji kwara ngwa ọrụ. Anyị nakwa yọ site n'ekpere ya ka Chukwu o mere ala Igbo ebere, ka o mere Naịjirịa ebere, ka o mere anyị niile ebere, ka sitekwe na ekpere nke nna anyị ga-asọ Virgin Maria dịka anyị ga-anụ n'oziọma taa, ka mmanya chọrọ ịgwụcha na ndụ ezinụlọ ime obodo, ka Chukwu o mejupụta mmanya ahụ n'aha Jizọs. Ụmụnne, iji kwado nwanyị nke ọma maka emume ya omimi ndị ya dị nsọ, ka anyị kwupụta n'uju anyị ma mebere maka mmehie anyị gaa. Kwupụta ngwa Chineke ji ike niile. See
na-akpachapụrụ ihe niile nyere gị anya iji ike gị dozie ihe niile nke na mkposa na ihe mwute njọ na-eweta anaghị eleghasa atụmatụ ịhụnanya gị. Biko nyere anyị ike ka anyị na-azụ oge ịkpọrọ anyị, mee ka eziokwu gị biri n'obi anyị, na-egosikwa udo gị n'ebe ndị kwere n'ịhụnanya gị nọ. Anyị na-arịọ ihe ndị a site na ndị nwere anyị Jesu Kristi bụ nwa gị, onye na-ara mmụọ nsọ na ndị na-achị Chukwu site n'ọtụ ụwa niile. Ihe ọmụma wetara n'akwụkwọ onye amụma Aịzaya. N'ihi Zayọn agaghị m edowe ọnọdụ, n'ihi Jerusalem agaghị m anọ jụụ ruo mgbe ezi omume ya were anya ka chi ọkụkọ, na mgbe mmeri ya wụrụva ka mpi ọkụ. Mba dị iche iche ga-ahụ na Jerusalem emeriela. Ndị eze niile ahụkwa ebube gị. A ga-agụ gị aha ọhụrụ onye nwe anyị ga-eji ọnụ ya akpọ. Ị ga-aghọ okpueze dị ebube n'aka nke onye nwe anyị. Ị ga-abụkwa okpueze mara oke mma n'ọbụ aka Chineke gị. Agakwaghị akpọ gị nwanyị di kpaketere azụ ọzọ. Agaghịkwa akpọ gị ala tọgbọrọ n'efu ọzọ. Kama ihe a ga-akpọ gị bụ obi dị ya. A ga-akpọ ala gị nwanyị ya na di ya ji obi ụtọ biri, n'ihi na ihe gị masịrị onye nwanyị. O meela ka ala gị bụrụ ala alụrụ alụ ka nwunye. Dịka nwokorobịa si alụrụ nwa agbọghọ na-amaghị nwoke, otu ahụkwa ka onye ahụ na-ewulite gị elu ga-esi na-alụ gị ka nwunye. Dịka nwoke na-alụ nwunye ọhụrụ si na-aṅụrị ọṅụ na nwunye ya, otu ahụkwa ka Chineke gị ga-esi aṅụrị gị. Okwu ngosi bụrụ ụwa ekele abụọma na azịza ihe anyị ga-aza kwupụtanụ otuto ya n'etiti mba niile, kwupụtanụ ọrụ ịtụnanya n'etiti mmadụ niile. Ya otuto dịrị aha ya.
ụwa niile tụkwaranụ ya egwu, kwupụtanụ na mba niile na Chineke bụ eze. Ọ ga-eji aka nkwụmọtọ kpee mmadụ niile ikpe. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Pọl dị asọ degara ndị Kọrint. Onyinye amara dị iche iche dị, ma otu mmụọ nsọ ma otu onye nwe anyị ahụ ka a na-eje ozi. Ụdị ihe dị iche iche nke eji arụ ọrụ ma otu Chineke ahụ na-etinye ike ndị a n'ime onye ọbụla iji wee jee ozi. Ọ na-enyekwa onye ọbụla amara igosi ike nke mmụọ nsọ maka ọdịmma mmadụ niile. Otu ọ dị, otu mmụọ nsọ ahụ na-enye otu onye ike ikwu okwu amamihe, nyekwa onye ọzọ ike ikwuwa ihe ọmụma. Otu mmụọ nsọ ahụ na-enye otu onye okwukwe siri ike, nyekwa onye ọzọ ike ịgwọ ndị ọrịa. Mmụọ nsọ ahụ na-enye otu onye nrụpụta nke ọrụ dị ike, nyekwa onye ọzọ ike ibu amụma, nyekwa onye ọzọ ike ịtụle mmụọ dị iche iche. Ọ na-enye otu onye ike ịsụ asụsụ dị iche iche, nyekwa onye ọzọ ike ịkọwa asụsụ dị iche iche. Ihe ndị a niile ka naanị otu mmụọ nsọ ahụ na-arụsi ike n'ime onye ọbụla. Ọ na-ekenyekwa onye ọbụla onyinye amara n'otu n'otu dịka o si wee chọọ. Okwu nke o sịrị si n'ozi ọma dị nsọ nke Jọn dere.
Galili. Nne Jesu nọ ebe ahụ. A kpọkwara Jesu na ụmụazụ ya n'oriri ọlụlụ di na nwunye ahụ. Mgbe mmanya gwụsịrị, nne Jesu sịrị ya, ha enwezikwa mmanya. Jesu wee sị ya, nwanyị, olee ụzọ nke a si gbasaa mụ na gị? Oge m erubeghị. Nne ya wee sị ndị na-eje ozi, meenụ ihe ọbụla ọsọ unu mee. Dịka omenala ịsụ ụkwụ na aka nke ndị Juu si chọọ. Ite mmiri nkume 6 nọrọ ebe ahụ, nke ọbụla n'ime ha na-eri ihe dịka udu mmiri ọgụ maọbụ udu mmiri ọgụ nke atọ. Jesu wee gwa ndị na-eje ozi sị, gbajupụtanụ ite mmiri ndị a, tinyenụ ya mmiri. Ha wee gbajupụta ha. Jesu wee sị ha, ngwa gbapụtanụ ihe nta bugara onye isi oriri. Ha wee bugara ya. Onye isi oriri wee detụ mmiri ahụ ka ọ bụrụ mmanụ ọnụ. Ọ maghị ebe o si pụta, ma ndị na-eje ozi ndị gbapụtara mmiri ahụ maara ebe o si. O wee kpọọ nwoke ahụ na-alụ nwunye sị ya, onye ọbụla na-ele ọbịa ebe ụzọ kpụpụta mmanya dị ụtọ. Mgbe ndị mmadụ ha wee kpụpụtazie nke na-adịchaghị mma, ma gị onwe gị hapụrụ iweta mmanya dị ụtọ ruo ugbu a. Ọ bụ na Kena nke Galili ka Jesu rụrụ ịrịba ama nke mbụ n'ime ọrụ ebube ya niile, wee si otu a gosi ebube ya. Ụmụazụ ya wekwere na ya. Mgbe nke a gasịrị, Jesu badatara na Kapanọm ya na nne ya na ndị ikwu na ibe ya na ndị ụmụazụ ya. Ha wee nọọ ebe ahụ ụbọchị ole ma ole. Ozi ọma ka o si n'ụwa. Hallelujah. The Lord is good all the time. Ụlọ ma ihe mere taa? Ihe mere taa dị egwu. Azaghị egbuola ya, gbuo ya nga ọrụ oke mma. Ọ sị n'ihi gị na ya agaghị edobe ọrụ ya daga ihe ọma ahụ ọ chọrọ imepụta na ndụ gị ndị ebe gị. What a wonderful. Na n'ihi gị na ọ gaghị edobe ọrụ ya daga ịdị mma ihe ọma agamnihu ahụ ọ chọrọ ka o rutere gị erutere gị. In Jesus' name. In Jesus' name. The Lord is good. N'ihi gị ọ na-agwa gị na ebube gị ga-achawapụta. Ebube gị na ọ ga-eme gịnị? Can I hear you shout amen? N'ọba gị ruru aka n'aha Jizọs. Ndị na-atụ nwere ike fekwele Chineke n'aka. In Jesus' name. In Jesus' name. Yes. Nobody can say no. In Jesus' name. Nobody can say no. And Jesus is saying yes to those their aspirations, those their dreams of a better tomorrow, of a better children. All we in Jesus. Jesus.
Jesus. O nwere ike oge gara aga mere ka nwaanyị dị ihe gbaketara azụ mana ihe gara aga mere gịnị na Chukwu na ọ chọrọ ime ihe ọhụrụ n'ime ndụ gị n'ime ndụ the mighty name of Jesus. In Jesus' name. Ebube dike ka Igbo ebube dike ka Igbo ebube Jesus ebube dike ka Igbo ebube dike ka Igbo achọrọ m ịma in place of that Jerusalem, what you do, Tinaha is it on Tinaha Home, Tinaha Digi, Tinaha Home, Abala restoration in Jesus' name. In Jesus' name. I can see everything turning around. Everything turning around. Everything turning around. You know, I can't go down here. I can make it all happen. So I'm not used to the joy in the Lord. I have a joy, Lord. Salvation, joy of deliverance, joy of salvation. I have a joy, the joy of salvation, joy of salvation, joy every day. Be cheerful. Rejoice in the Lord always. Bagana oji Chineke. Ibana ncheta Chineke. Obi ara otu a. Wejo. Nshona koke. Melaga melaga ibana ncheta Chineke. Obi ara otu a. Chineke Chineke niile. Kanye gitere Chineke aka. Ngozi Chukwu aga n'iru. Eruta niile in the mighty name of Jesus. I doesn't know follow the answer, and I want the capacities of God's gifts. What did you about much she did something? Oh, the Gakaraka, he did it. Oh, the Gakaraka, he gets it back in the one of our
One day, in one of the parishes in London, a blind man came with a raffia chair. Oche, Eji. Ụmụaka ndị amụrụ ebe, enwere ka amaghị ihe ọrụ raffia gịnị chair. Eji ekpere na ihe niile mee gịnị. Ihe niile aga n'anya ya. I was wondering, this blind man, can he do these things symmetrically? Ihe niile aga n'anya ya. Maybe don't get away with Chile. Onye Chineke mere gbawara aka o nyere gị anyị niile anụrụ dị asa na-agwa anyị na onyinye amara Chineke for service to God's people, for edification, not just for your own personal possession, but for me to donate my own. You donate your own. The way I only and so all hands are doing on deck. And on the word of God tells us it's not just for showmanship. Oh, gave us in Mabandai, in Mabandai, they got you again, oh, KGA, in Mabonium, it's not for just competition, KGA Mamaka, no. It is just for Odemma Omogene Ochi. Gigi Yabishi, Jetewe 1 Corinthians chapter 4, verse 7 to 8. 1 Corinthians chapter 4, verse 7 to 8. Oyemere Nuku Man, Iya Hene, Iya Hiji, or Hene. Ega iwere n'ụwa onye ya iwere n'ụwa onye ya ihe ndị awụ onyinye enyere nye gị maka ọdịmma Chineke. And that's why in the gospel today, we see Jesus using where onyinye enyere ya na-eme sọmma. Abanye Acts of Apostles chapter 10, 28. Chineke. Jesu, ọ na-aga na-eme mma chi onyinye amara Chineke nyere ya na-eme mma. And we are called to follow our master in using your gift for the service of getting others. Here we are, Oblabina, Nika Jesu, but I know that but he was still strong. Obedina heaven, Honorable, I'm about to be all we hear. But at that point in their need, Jesus came to console them. Among your present condition, maybe you are dejected, oppressed, tribulation, problems, left, right, and center, Itinyaka, Kadika, Near Success Syndrome, Yadizeka, Oabola, Oabo, Omwabeyade, Owabenegade, Manoye. Okay, Hey, when Maria Bia, Bajes, hey, the Jesus balance. Jesus in the family, happy, happy, oh, happy, happy, oh, happy, happy, oh, when Jesus in the family, happy, happy, oh, happy, happy, oh. Psalm 34, verse 19. Abba, sing out and that the trials of a just man who so only so moment, oh, but only got some of that.
nsogbu anyị ọ karịala mana onye ga-azọpụta ọwụchukwu ọ bụ ihe mere o ji gwa anyị na Matthew 11:28 ndị eboro ibu dị arọ come to Jesus, come to Jesus, come to Jesus right now, right now, come to Jesus, come to Jesus right now. Ndị eboro ibu dị arọ anyị gbapụta Chineke, ezinụlọ agbapụta Chukwu, Chineke abịa mere ha gịnị ihe ha na-eme gịnị ihe ha na-arịọ. Ọ bụ ihe anyị rịọga Chukwu n'oge awa dị ugbu a ọnọdụ ọjọọ ahụ enweghị udo na ndụ agbata nwanne ọ dịghị otu ọ dị itinye aka ụzọ eme gịnị ụzọ akpọchie anyị na-arịọ Chineke onye ahụ nwere ụzọ n'ebe he can still do it for you. Do you believe? He can still do it for me. Onye anyị na-arịọ ya sị ya bata because ya bata ihe nri ọka eme gịnị ajụ ọ batazie ebe eno achọrọ ịba akwa abụrụzie ụzọ gịnị ọsọ anyị kpọrọ ọbara Jizọs if not for Mother Mary, what would have been the fate of this family? And that's why we got this. Maria, your soul, often we argue so much about this, about that. Why this, why that? Then I say, how long soon to man, what to make it? What to make it? I didn't get you, but we had that. Okay, just say, I didn't get it when I moved. Come to 1992. You put try not to. Oh, I was in we have a good number of the dance, but a head count. Here, put it out again, then again, then now. See why? Then now, hello, hello, the Lord is good. Now say, they are soliciting for more members in this all-important gaming group. Ilana, all China, Olana, and the organic, because all our only the devotees. And as they told me, the relics of dancing is right here with us. The
lyrics nọ here for ndị chọrọ at the end of the mass. Ihe anyị na-arịọ Chineke ka o tinye anyị na gịnị budget. Ka Maria tinyere ezinụlọ na budget. Ihe ndị chere gịnị as a community of ụmụ Chineke. Ka anyị dị Chineke kpọrọ gịnị kpọrọ ihe. Obiọma ntaa bụ gịnị ihe ọbụbụ ndị a. It has revived my drooping spirits. On I want that at the end of the tunnel there is a dancing against life. Omore ebowa garabo. Ana ababo, ana ababo. Na aba 10, 20, 30, 40. Ndi mebuge na dia se onye. Yo bara ihe megede. Asa so wale. It is not over until it is given. Abala 40. Ababaze 4-1, 4-2, 4-3, 4-4. Oto sere masị gị Chineke, oto sere masị gị Chineke. Imama ya, imama ya, imama ya, imama ya, imama ya, imama. That is still time for you. Chukwu ebube, mgbe Chukwu ọma, udo, mgbapụta, agamnihu, mgbapụ n'isi anyị niile n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ.
ụzọ ọhụrụ a ka anyị kọsara ya otu o ji kwere anyị.
anyị bụrụzie arịrịọ anyị ndị a onye nna anyị dị nsọ Virgin Maria anyị na-ekpe n'ukwe. O Maria Catholic Hymn Book in 289. Yeah.
arịrịọ nwa na ụmụnne ka aja nna nke ụlọ bụrụ ihe ga-asọ Chukwu na chi ike niile ịnara. Onye nwe anyị biko mee ka anyị na-eme ihe omimi nke ya mgbe niile n'ụzọ kwesịrị ekwesị, maka na mgbe ọbụla anyị na-eme emume ncheta aja nke ya, ị na-eme ka ọrụ nzọpụta anyị na-aga n'ihu. Anyị na-arịọ nke ya site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụlọ. You are
Nna, gị na-nsọ, ezi ihe nsọ, gị na-edo ndị bụ nsọ, anyị na-ayọ udo, onye ndị ya nsọ, site n'ikwukwasị mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara bụ onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu edie n'ọnwụ ka o jiri aka ya were nara were achịcha nye gị ekele n'otito nyawa ya nye ya ụmụazụ ya na-asị naranụ nke rienụ ya ụlọ niile nke ya bụ ahụ ka a ga-edonye maka ụlọ. Onye n'ime ozi na mmadụ n'ime ya na n'aka
ụmụnne ebe e nyere na iwu na-enye ndụ ya bụrụ nwa ndị eji kụzi ihe Chineke were ndụ anyị were nụ kama obi kpee zọpụta anya anyị na-arịọ ka o site n'ọrụ na ajọ ihe niile were mere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka azọpụta anyị na njọ oge niile anyị were gbaghara nsogbu niile were nchekwube gị nsọ na-atụ anya maka mmeghachi ka onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gbara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke ka m na-enye unu, elekwala anya na njọ anyị gaa, kama lekwasị anya na okwukwe ga-ezukọ gị, nye ya udo, ịdịkọ n'otu iche ka i siri chọọ, ime onye na-eno na-achị, ebebe ebebe. Udo ka o si n'ụwa
dị nwayọọ umeala n'obi. Jesu dị nwayọọ umeala n'obi. Jesu dị nwayọọ umeala n'obi. Hallelujah, hallelujah. Onye nwe anyị biko nye mmụọ ịhụnanya gị n'ime anyị ka anyị bụrụ iji otu achịcha nke eluigwe wee rijuo afọ nwee obi ụtọ nwee otu obi site n'ịhụnanya gị anyị na-arịọ gị site na Kristi onye nwe anyị. Anyị nọ n'oche maka ọnwụ. Anyị na-ekele Chineke onye tụrụ ụmụnna anyị ndị nke mere njem. Anyị ga-anya anyị ga-ahụ na ọtụtụ n'ime ha batago. So anyị na-ekele Chineke onye tụrụ ha bụ bata n'obodo enweghị nsogbu ọbụla. Na-arịọkwa ya aka anyị mana ụka ma ndị nke ka nọ n'ụzọ na-abata ka o durukwa ha bata n'udo n'aha Jizọs. Ka anyị gee ntị maka ọkwa. A na-eme ka anyị mara na ihe onyonyo nke a na-eme ebe a na Sọnde niile onwe ndị ọ na-amasị isoro ụmụnna anyị ka a kpọtụrụ Pọl Amụchem ka nke a. A na-ekwe ka onwe onye ọbụla chọrọ ichenji adreesị ebe obi ọ bụ inye ego ma ọ bụ irejista na parish a ka anyị gbalịa na-eyuz webụsaịtị parish a. Ndị ọbụla kwere nkwa Together in Mission nke 5 years a na-echetara anyị ka anyị gbalịa mezuo nkwa anyị kwere. Youth and young adults ga-enwe choir practice na gbasa mass. Ikusa 2005 ka anyị na-ama ọkwa ya. Ikusa 2025 nke anyị na-ama ọkwa ya. A na-ekwe ka anyị gbaa ọkpụrụ ọnwe ndị ga-achọ ka ya bụ ya emume n'ebube flight ma ọ bụ ebe a ga-anọ ka ha gbalịa mee ya nkịta webetara afọ ego. Nke a maka ndị Californian Zionites. Ha ga-enwe evangelism ngagharị maka ikwusa Chukwu na Saturday 25th nke ọnwa. Ọ ga-ebido na 9 a.m. to 5 p.m. Ọ ga-abụ na 419 Martin Luther King Jr. Street, Castle. 419 Martin Luther King Jr. Street, Castle. Ndị Holy Spirit Charismatic Renewal na-ekele ndị parish anyị niile ndị nke sonyere anyị na crossover 19 nke na-arịọkwa onye ọbụla ka ha gwa ya na-anọnyere anyị na ụbọchị ndị nke anyị na fellowship nke bụ Wednesdays from 6 p.m. to 8 p.m. Ngozi Ogoke Maneba. Nwana nwaanyị kpọtọrọ Ngozi a na-eme ka anyị mara na Ngozi bụ nwunye Maxwell Ogoke, sister-in-law Jude Ogoke. Oge ha gara ụlọ Jude nwụrụ na Nigeria. So ana eme ka anyị mara na Maxwell ka nọ na Nigeria ka anyị gụkwuru ha ma dasị ahụ. Abasa Mas ndị otu ekpere nke Tansi Group ga-enwe
relis n'ebe a saa na-eme ka mana ndị ọbụla ga-abịa ebe a ịbịa kpee ekpere na naanị ihe nyere ha onye ofu onye ga-abụ 2 minutes a ga-enwe ịga n'ebe a na-ahazi ya bụ ihe so onye bụ ebe a ga-anọfe biko onwe ndị taa bụ ụbọchị mbụ ha iso anyị na misa. If today is your first day of joining us, please may you stand. So I need to know never. I ask. We gather